Good evening, ladies and gentlemen. Good evening, men and women of Goodwill. My name again still remains Onyebuchinwa Shiburobi, known as the Great Seer or the Sea of the Seer. Nandibai, I am bringing this very clean and clear information to you people. Na ihe na-akpọtụ on social media. The truth remains that doubt me at your own peril. I have told some people what have been happening. They doubt me. They doubted me. Most of them are insulting me today. They are seeing it. So, you know, someone called me from UK. Is it UK? Telling me, nna kedu ihe na-ahịa Oge Nkere na ndị obodo ha. Na o nwere group ebe ọ nọ. O wee na-akpọtụ, o wee sị ka ọ bring it to me. Njube kedu ihe na-akpọtụ. I have something to tell you people. Those of you who were supporting them, and I was speaking, telling you the truth. Today, some of you have seen it. And this message, as I'm going to taught this very message, share it widely. It will equally go to one of my long-time followers called Clement Anato. Clement Anato, you have followed me for too long. And me, I have not come in Biafra struggle to sugarcoat words or to paint words in order for people to love me. I don't seek for anybody's love. But I want to save you. I want you to be free. You have been my long-time follower. Between Ngozi Orabueze and Oge Nkere, oho ihe DOS mere gị ka ndị a na-eme gị. Ị ma na Oge Nkere kpọrọ Ngozi kpọrọ PM Mazi Simon Ekpa. Oge Nkere kpọrọ Mazi Simon Ekpa. You know, when this thing started, he used to go to program saying, oh, I address Mazi Simon. Everybody knows that I call him my PM. I was telling you people as at then, now this guy have a hidden agenda. He is waiting for the right time to strike. He never loved Mazi Simon Ekpa. Go to all my old broadcasts about Oge Nkere. I said it in all my old broadcasts. I said it. No strike, Vago. Oge Nkere enwego the mind in akpozi Mazi Simon Ekpa. They were in a meeting. Oge Nkere may explode. Kpọba ụmụnna yi. Kpọba awa PM yi. Ha nwekwe the mind. Ghana group. Ha nọkwa. Ya kọbakwa ntu about PM. O nwere okwu nna achọghị imetụ aka. Ha ma okwu ọ. Mana mgbe o ruru, anọ m enivia ha nọ. Na-eme onwe ihe ha na-eme nna ama ha. Oge yeru mgbe m ma atọpere unu ngịga. Like I said earlier, ihe PM na-aga through today. Ngozi Orabueze ma anya. Oge Nkere ma anya. Iwatchizie character Oge Nkere no o jizi akpọ PM iyi. Ijuo say okwa this same Oge Nkere pụtara gwa unu. Oh, everybody knows that I call him my PM. I spoke to him. PM Mazi Simon Ekpa spoke to me. O wee jụọ m sị m kedu maka your children. M wee sị ya my children dị mma. Go and now look at the. Okay, unu anọbe na meeting. Gaga join Kakus. The moro o jizi akpọ PM iyi na. Some of you ya na-ajụ nna Oge Nkere ọ ya nwa mụdoro PM. The type of moral o ji akpọ iyi na nke ikpeazụ. But I want to send message to Oge Nkere and all of them. Ngozi Orabueze, Oge Nkere, and all of them. Nobody will hide his or herself for too long. You people can no longer hide.
ọ dị mma olu nshi apụta ndị nọkwa n'ahụ ụnụ. But I want to tell every Biafran listening to me, onye Oge Nkere ji foto ndị ọcha wee na-aghọrị. Ọ bụrụ na ị nọ na this very struggle, itosighị ịma onye a na-akpọ Tony Nnadi. Tony Nnadi snap picture, including snap picture with even kezi ihe a na-akpọ ịga US, the onye dị in charge of ka ihe a na-akpọ Senate ka ogene nwanne. He snap picture with those of them then. Were ya na-achọ iri ụmụ Biafra mugu. Were ya na-achọ discredit Mazi Nnamdi Kanu, saying, oh, Mazi Nnamdi Kanu claims glory. Na ya na-arụ Mazi Nnamdi Kanu na-claim glory. At the end of the day today, where is Tony Nnadi? None of you are seeing Tony Nnadi. It is now glaring clear that Tony Nnadi was sent by the Nigerian government. Is it not clear to most of you now? Or they go clear now? Because Tony Nnadi Amiana, if you are not pure, you are not pure. Hit the like button and share. If you are not pure, you are not pure. I want to tell every Biafran, he who comes in this very struggle to fight for Biafra will come clean, pure. If you come pretending, oh, Mazi Simon Ekpa, I love Mazi Simon Ekpa very well. Everybody knows I call him my boss. The same person you call your boss yesterday, non-ime prison because of Biafra. And I'm sending this message to Igwe Butuzo and the rest of the men on the ground. If you people support Oge Nkere no na Boroba PM, or because of PM, because of Biafra ka PM jiwe no nanga, because of PM, because of Biafra ka PM jiwe no nanga, mgbe PM no outside, Biafra garafa. When PM was outside, Biafra struggle garafa. Dan umu ihe ha na akotori. Ụmụ ọrịtọrị Oge Nkere na Ngozi Orabueze nọ na-aghụ tọgharị aka. Onye me ya na-achọ 1 year ọkwa ọ ga-ana. Ngozi Orabueze sị ndị na-esi ya that happy 1 year independent. Ahụrụ m ụdịrị insult ha na-enye na comment. Happy 1 year independent. Chineke nna mere m ebere. Ụwazirike no do it like this. Raf Wazirike no do it like this. Obru no mekwe ka mbenda. In fact, Raf Wazirike ya na asị na ndị a nwere mora. Na ndị a nwere mora karịa ya nwa na onwe. Onwe mind. Bịa na agwa ụmụ Biafra. Type happy 1 year that December will make it 1 year of Biafra independence. Faune. Pwa! Ihuru unu. Faun. Chineke nna mere unu ebere. Obinigwe mere unu niile ebere. Those of you fighting against Biafra, Biafra will fight against each and every one of you. And this message to the men on the ground. If you allow Oge Nkere, no, ona akporoba PM iyi. Na emere mo no si we masi ya. If you people allow him, I will know that unu nwa na onwe unu self were microscope nye unu enyo maka ma onwe m ana m ekwu nke m ho ha. Ọ bụrụ na unu gba nkịtị pụta na-asị Oge Nkere nke a ọ na-akpọ PM iyi ọ maka Biafra ka PM ji wee ba n'ime. Onweghị onye n'ime unu ya akwụdonwu a na-asị na aya egbu ya. Ego niile a na-ekwe na nkwa ya ajụ. Since PM na-anọghị, kedu ihe ndị a niile mepụtagoro? Evangelism whole side. O nwere ihe ọ gwa m ihe ọ for good 1 year now. Anyị asị gị ha na-emepụtagoro. Isi ite down ma ndị na-eso Ngozi Orabueze ọsọ happy 1 year independence. Happy 1 year Biafra anniversary. Isi itigo down icheki gono were calculator gị pịa ya. Na ọ bụrụ na o nwere ọfọtọghị gị n'isi, itosiri resign from iso Ngozi, from iso Oge Nkere. These are two worst demons. Mgbe niile ọ nọ, ịma m na-ekwu okwu a, ha na-asị, oh, you are blackmailing Ngozi, you are blackmailing Oge Nkere. Mgbe niile m na-agwa unu, so unu, ị hụrụ this Oge Nkere na-apụta asị unu, I call him my boss. Go to my program. Thank God na all my programs are on social media. Go to ebe niile m mere exposition Oge Nkere.
Oge Nkere will still go against PM. We saw it in DOS. If you have been following me and I emphasize this, please, I want you to raise your hands up. We saw that in DOS. When the DOS and I come as in Namdekan, my personal Lord and my personal Savior. I want to protect this. I want to protect that. At the end of the day, whose side? Oge Nkere bidon kia. Oh, they want to invade finance. We are gatekeepers. We are keeping gate. Now, who they keep gate? Gate man don't insult Oga. We are gatekeepers. We are gatekeepers. We are this. They were all along suppressing the people and suppressing PM news. If you watched as at the time I started exposing here actually to PM, as at the time mbidoro bebegonu mgbe PM na around mbidoro due to the prophecies that I had warning PM, all ha na sponsor attack against me. Ada akọ ihe niile onwere udiri propaganda na anotafobe. Their own social media attack to silence and character assassinate me so that whenever I speak, nobody will listen. Thank you, Collins Moore. One thing that I'm loving is people who hear me speaking the same thing. I want them to confirm. Please share this very program to many groups and hit the like button. I was saying it, telling you people, I have seen the DOS. Yavo, Olendi DOS shiwebia, Olaka Oge Nkere shiwebia. Olendi DOS shiwebia, Olaka Oge Nkere shiwebia. At the last bus stop of Oge Nkere and Akpara wavi me PM insult. Or maybe, if I tell you something, write it down. And you, Iyenja mega address Clement Anato, you have followed me for too long. Idhavi iberibe ngwagi na idhavago iberibe. Ovu tata kamona gemana on social media mangi one-on-one. You left the DOS because of their sabotage, because of their crooked lifestyle. I join RPM, Mazi Simon Ekpa. And at the end of the day, ndi join Uzirivu Sabo group. People who, oh PM, my personal love and savior, I'm not joking Clement Anato. Can you do China Biafra before and now? Is the proud of Biafra before and now? Ajogi, iye kuno mbe PM no is the proud. No, when you mahani neme, ese photo with onyocha, or tata came for a photo. Each on this only segoro the highest photo in this very struggle. Igamite Tony Nadi. Tony Nadi name video from United States Congress House. Me video from there. At the end of the day, Kebono. Mazi Nnamdi Gwai, no, this man on our Nigerian government, they paid him. Ochoroko win a support to subside Biafra. At the end of the day, Kebe, Ozugbo mene Mazi Nnamdi arrest, Tony Nadi Fenku. Ejide PM, a Sendara Ngozi Orabueze, a position two people, two criminals, a position or two of them. That was the reason why Njiwe confused after Kanju Charammo. They confused. You check a beginning, go to beginning. Again to ihe neku. When na support Ngozi and Magwagi Segina, Obru na Ngwagi release the second prophecy. Also Puginopa. You may not talk about Biafra again. You will feel that they have conquered us. And nobody Jorom some kedi hear that prophecy. I am not here for you to love me. I am here to save you. I am not here for you to like me. I am here to save you. I am here because of the struggle, Biafra. I am here because of the people who have died. Ndini na ho today. Wo money mongers. Okara mma need ye ihe obuna need mpota gwo so unu na lekwenu ka oshi akpam than igagare my conscience. Nozie na eti hey. The reason why I speak the same way I do today is because I never sold my conscience. My conscience is alive. That is the reason why onye buchinwa shiburo bi ye pick phone na kwuo ihe obuna o choro ikwu. Abatana. I call PM my personal Lord and Savior. I call him my boss. Gaga check his video. Mbona try. They went as far as Popota ex-wife of PM, Oge Nkere. Where you are say,
I speak to PM more than 30 minutes. At the end of the day, onye oxygen on ahu, kona parizi. Ona parizi. Go and ask them meeting hammer. Go to go to her meeting hammer. How far? Go her meeting hammer. Most of the people parivare na meeting, parivare maka ipo PM. I initially, obu ihe obuna ka mma bia tope, because I receive here now double information to confirm. Onwere one of our brother none at their group. That our brother none at their group. Ha na post ihe ha na post. Mi Oge Nkere kpoga PM. But earlier I have gotten information already. Nsimba ka mgba nkịtị I no go talk. Man, that our brother kwuru ihe na-aga on in their group. Some na nso okay ihe o get we go out of hand. Man, aga ma atọpechara gị ngịga because there are more. And aga ma atọpechara gị ngịga because there are more. The reason ya pụta jụba ha question. Ihe a bụ the same thing ndị DOS mere. Ọ ha nwa na supply support Ikembe uru agụ. Okpontu n'uru agụ to insult Mazi Nnamdi Kanu. Mwe gwa unu so unu na ndị niile na pretend, my PM of my personal lord, ya nwa bụ savior, ya nwa bụ nka. They will turn around tomorrow and begin to insult him. Unu say no agaghị eme. Agaghị eme, it will not happen. It will not happen. What is happening now? What is happening now? What is happening now? But I want to let you know, Oge Nkere, onwe ụgwọ ọbụla akwụrụ gị in this very struggle, that you can be able to put the struggle down. Gị na Ngozi Orabueze, ihe Ada dị ọra mma na-ebe n'ụtụtụ bụ ihe mere. Ada dị ọra mma bidoro n'ụtụtụ na-ebe na-asị na onwekwe ihe na-esere Oge Nkere na Ngozi Orabueze. O bidoro n'ụtụtụ mmụọ na mmadụ. So now these two people were a station on her. You see about Bapote, so okay, so no the same thing. Sorry for the network delay. Nigerian government problem. We matasana oburu na ha geji double side webia. Na a savior might come and we might follow them. So they put Oge Nkere and Ngozi Orabueze. So all you have not at say, hey, Oge Nkere, iso Oge Nkere, Ngozi Orabueze, iso Ngozi Orabueze, unno na agbari. Unno na agbari. Avuhum onye na-eso mmadụ. I know the answer person ihe anyị na-ada n'ọkụ nsọ gị saa. No. Ihe nji maka ya wee bịa bụ maka freedom. Maka Biafra struggle ka nji maka ya wee bịa. And you need to talk about na network. Biko ọ bụrụ na ị ka nọ ebe a na-anụ ihe m na-ekwu, can I see your hands up? If you are still here listening to me, can I see your hands up? Network have logged it out. What brought me in this very thing? Womaka Biafra struggle. And if you are not talking about the struggle, all you are talking is nonsense. As simple as ABCD. Sorry, your network can torment. If you are not talking about Biafra, you are talking nonsense. I thank all Biafra people, at least those people standing their ground to challenge Oge Nkere bidoro goof Boba PM. I thank them. Nnam imechakwa ịpụta bịa PM. I call him my boss. I call him because I told you people, oh, we need support. Go to my program. Oh, we need support. Na ya. Oh, we need support. He will come out with it. And I told you people, please, network is becoming the problem. And I told you people, he who forged an identity will never give you Biafra. Go and check my old program. Onye ọbụla no katara forge identity will never give you freedom. Kedu aka o yeji enye gị freedom? Aka o ji wee forge ihe. Is that aka ka o yeji enye unu freedom? I know the I do onwe anyị, I sit down. We are looking for Biafra, but we must be realistic.
cheki onye ya enye anyị freedom ọ bụ otu akara ogori ọbụla mapụtara anyị soe n'azụ kere ekwesoe otu bọnkom ka bọm ful ọbụla pụtara anyị mapụta kwuru kere ekwesoe unu ahụgo n'ebe ọkpa unu aga. The legitimization of the terrorists tosiri inye anyị freedom. We are no longer talking about it. Isezi foto wute onye ọcha. O nwere onye ọcha nọ achọrọ m ise foto. Nse foto n'ụwa mana na nwashi gburu obi akarịgo egwu. Nna m ma agakwa chọọ ndị ọcha. Nga chọọ otu onye ọcha. Kedu ebe m enweta otu onye kọrọ na see foto dee ya yes nwashi gburu obi in the United States of Biafra. Anọzi m na White House. Wee sị m oke nwashi gburu obi erugo nsi nwashi gburu obi for Biafra. Ebe ndị ọcha ka unu na-eme ihe a. Mental slavery ka dị unu n'ahụ. And before I na-asapụ most of you mental slavery n'ahụ ọ ya ete aka. Because ọ bago unu n'ime ọbara. As of those supporting him, ọ na-akpọ PM iyi na unu na-asọpọtụ ya. Echi ọ kpọọ gị iyi apụtakwana. Bịa sị, oh, look at what he is doing. Ọ nọdụ ka ndị na-asọpọtụ Ngozi Orabueze mgbe a. Na-ekwu ha sị, don't mind him. Most of them na-eme nke ọbụla a chụọrọ ya bụ ibi enye m voice. Most of them bụ nke ọbụla ọ pịara ya bụ ibi enye m voice. Oh, na mgbe ị na-ekwukwe anyị na-ekwu ihe anọ enyecha m voice nle ya anya nsị taa gbafuo. I don't speak about it. Gecha mgbafuo maka if I speak about it na-azọziri gị justice. But mgbe ihe a na-eme anyị na-ekwu ya isi na anyị bụ ndị ara anyị amaha ihe ehitizie gị iwere onwe gị bịa ka m pụta taa. Freedom ya abịa ọ ya abịa. You know get as e go be. Freedom ya abịa mana mgbe freedom bịara to men on the ground people must resist. If you people are there for this very freedom, you people must resist the insult Oge Nkere na-enye PM. This direct insult must stop. Onweghị mana onye ara na-eme nkweri right from mgbe o bidoro. You people are idiots. You people want to sabotage my boss. Ọkwa ihe ọ na-ekwu. Boss ya asịsị na unu chọrọ ime ya sabotage ka ọ na-akpọzi iyi. Na-akpọzi boss ya onwe all kinds of unprintable name. Oge Nkere na-akpọta for Simon. Nekwe Oge Nkere. Achọba ndị ma ihe lee n'Oge Nkere. Onye buoro batrị ya. Onye na-aṅụ nkwụ. Oshi n'elu nwaanyị nke apụta ọmagoro n'elu nwaanyị nke ọzọ. He will never give you freedom. Because he is not sincere and he is too fake. He cannot, even in a million years to come. So Oge Nkere, isoche Oge Nkere. Those of you, some of you na-akpọ m iyi na-eso Oge Nkere. I laugh at you. Isoche Oge Nkere, iyi emechachi yeta. Somebody na-ajụ m, what are you doing to get Biafra? What are the people na-eso ị na-support doing? Mazi Simon Ekpa and Mazi Nnamdi Kanu remains the face of Biafra. Ihe m na-eme in order to get Biafra bụ ihe a na-eme na stating it very clear. Kedu ihe ndị a na-eme iji wee nye gị Biafra? Ndị anyị na-atụrụ ego every Saturday ga fundraising nye ha ego. Tụgharịzie na-akpọ Mazi Simon Ekpa sacrifice goro nọdị n'ime because of Biafra. Ndị DOS kpọrọ ya iyi. Akpọ ebonfu ọ chọghị ịna ego nke a na ibi ya. Oge Nkere ebidokweni adị iyi nke ya. Chineke kpọkwa unu niile na ndị na-asọpọtụ ya ọkụ. Chineke kpọ unu ọkụ. O nwere some of them ihe nji ekwu okwu a na-abụ orubego na ọmị ọkpụkpụ. O nwere some of them mgbe m na-ekwu okwu ya ama m ihe ha gara n'azụ ga na-akọ. But it doesn't concern me. It doesn't concern me. Ihe nji ekwu okwu a na-abụ ọ baivago na sinkutus ha. I received the message earlier. O nwere somebody buru ụzọ gwa m ya. Before I receive zi onye nke ịbụa. This our brother gwara m ya. Nsi oho unu kpara nkata. Our brother kpọrọ from UK. United Kingdom. Unu kpara nkata akpa. Nsizie ka m kwuo ya maka insult of PM. Oge ya abịa anyị ebupụta many things ma voice na social media ka abịa kụwasị aka oyibo nsogbe.
But ihe ndị against of this insult in a PM Ongunkwu Oge Nkere. Ongunkwu Oge Nkere. Chameleon Oge Nkere. I call PM my boss. My boss. I am a gatekeeper. Gatekeeper who Aboki where they keep gate, don't they insult the owner of the house? Aboki where be gatekeeper, don't they insult the owner of the house? Abacho Shaya Gomai. Ihrum Mwabu Mwashiburobi. Anomeba. Anomeba ya bido. Manoeba ya biye. Makachineke kere monon now. Anomeba bido. Manoeba ya biye. From me from here. It is goodbye. Don't forget to hit the like button and share. Hit the like button and share this very program to many platforms. Hit the like button and share. Ọ bụrụkwa na iso na part of ndị na-akpọ m iyi ide iyi nke gị. Mma na correct ezi ụdịrị iyi na-akpọ m nọ na maka ndị na-akpọ m you a born fool. Just ibide ya bastard. You a bastard. Bastard born fool. Ma ndị nke na-asị m you are an international beggar. Ọ ka mma na agụụ gụrụ m pụta gwa ndị mmadụ na agụụ na-agụ m dan Oge Nkere nọ na scam unu. O were ego na-eke. Ngozi ọra bụ eze ti isi nke onye a ti isi nke were shop dome PM n'ishi naanị ya. At the end of the day, the same PM unji wee na-arịgoro that same PM ka unu na-akpụ iyi. Thunder finish all of you there. Ihe a bụ ihe a mere Uwazirike. They did it to Uwazirike. They organized Uwazirike commanders. Lobby ha. Ha abịazie. Uwazirike was weak. Emekwe na ndị nke organize lobby ha. How will PM feel? Mgbe ọ ya nọ n'ime na-anụ na a na-akpọzi iyi. Maka ọsụ na udo dị. Onye ọbụla alụ n'ọgụ. Me and you had that voice. Ọkwa voice ahụ bụ ihe pụtara okwu o. Voice a PM tiri bụ ihe pụtara okwu. Ụfọdụ ama m na from too many quarters ha gwara m na fake. Mana m onwe m mmasị gị na original. Do you know why? Okwu ọ na-apụta na ọ laikere m ụdịrị okwu a ha jizi wee na-ebupụta onwe ha. PM so don't fight. A na-agwa PM na-asị ya na lelelelele ya sị no don't fight. Anyị niile bụ nwanne. Ka anyị nweta Biafra. The main people anyị tosiri ịlụso bụ ndị iro. Ọkwa that voice bụ ihe butere okwu. Due to gịnị PM etighi voice. Gbuo onye a. Tọọ onye a. Onye a bụ idiot. Onye a bụ ihe a. Maka ihe a chere in order to jam ya ka ha bido propaganda against PM. Man PM managhị ha na ihe. So no. Anyị niile bụ nwanne. Ha bidozie. Ha pụzie mee onwe ha organize. Bidozie gbawa PM war. So na PM na ọ nke a na ọ nke ọzọ na ọ bastard na ọ nke a na onye ka ọ bụ. Onye ka ọ bụ. Unu wepụta ọnụ unu ji eri edo unu na-akọ rubbish. Onye ka PM bụ. Onye ka ọ bụ mgbe ị na-ekwu sị I call him my boss. I call him everybody knows that I love him more than ana m egosi nke m ịma ha onye ọ bụ iwere na-azụ ụtọ. Onye ka ọ bụ ịgaga kpọpụta ex-wife ya wee pụta na social media wee na-eyi asị I blame ịma mmadụ abụọ na all of them. Ọkwa ịhụrụ ha niile eblemere m ha. Ịkpọrọ ọfọ ogori mgbe niile m na-ekwu ihe a ha niile na-asị ye propagandist ka ihe niile a m kwuru ọha na-eme. Oge Nkere ịma mmadụ abụbụ old man na ndị otu ya ha kpọrọ ya sị na APM. Oge Nkere magbule unu na ihe mpụta unu gwa m na unu ebe boarded men APM na unu ekunye nene mmiri. Ikunye mọ nke mmiri abụghị ishu mana ị napụta mọ nke kọp. Ikunye enwe mmiri abụghị ishu mana napụta nwa enwe kọpụ. Napụta a cup. That is where the problem lies. That's where the problem lies. Mana agbacha ọsọ ya agụmai. Unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. This very freedom na-abịa. God bless the Republic of Biafra and bless all of you that are watching me. Agbacha ọsọ ya agụmai. Share this very program. Ọ bụrụ na ị share ya m enwe problem with you.